Onye nwanyị nọnyere unu. Onye nwanyị nọnyere unu. Anyị ga-amalite ofufe ndụ anyị n'ụtụtụ a site n'ịbụ abụ 93, hymn 93. A ga-aga n'ihu n'ofufe ndụ anyị site n'ile anya n'ime akwụkwọ ekpere na abụ isi nke mbụ, page 1 of our liturgy book, ekpere na abụ. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu nke o meworo chegharịa mee ihe ekpere na ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile nke Chineke bụ mmụọ tiwara etiwa, obi tiwara etiwara na nke egwepịara egwepịa, Chineke ịdịghị eleda ha anya. Onye nwanyị Chineke anyị ka obi ebere na mgbaghara niile dịrị, n'ihi na ya nupụwo isi n'okpuru ya, anyị ga-ekwe olu Jehova bụ Chineke anyị ntị, ijegharị n'iwu ya niile nke o tinyere n'iru anyị. Ọ bụrụ na ya sị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ha dịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara ya mmehie anyị niile, sachapụkwa ya ajọ omume niile.
ụmụnna m nke m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ nna nke eluigwe nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obiọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị wee kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị wee gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na-arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, ka unu na-arịọ unu ka unu nọrọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha n'olu dị umeala wee chee n'oche eze amara nke eluigwe, ka anyị niile gbu ikpere n'ala. Mmadụ niile onye kasị ebere, anyị ejeghịkwa ọgbakọ n'ụzọ gị dịka atụrụ furu efu, anyị sọgara izu n'ọchịchọ nke obi anyị, anyị emebighị okwu dị nsọ, anyị arapụrụ ime ihe kwesịrị ka anyị mee, anyị emewekwa ihe na-ekwesịghị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma gị onye nwe anyị na-ere anyị ebere, anyị ndị njọ nke gị mere ebere. Chineke arapụghị ikwupụta ihe ọjọọ ha mere, weghachi ndị echegharị uche ha, dịka nkwa nke ikwere mmadụ niile n'ime Kraịst Jizọs onye nwe anyị. Kwee na nke kasị ebere ya, ka anyị wee si ugbu a dịwa n'ihi Chineke na nke ezi omume na ndụ anyị udo, ka otuto wetara aha gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha kwuwa gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere oziọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ekpere nke onye nwe anyị na nke ebi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme n'eluigwe, ka emekwa otu ahụ n'ụwa. Nye anyị nri taa ka ga-ezuru anyị n'ụbọchị taa, gbaghara ihe ọjọọ niile nke anyị mere, onye nwe anyị si gbaghara ndị mere ihe ọjọọ, edobela anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ji ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Onye nwe anyị emeghe egbugbere ọnụ anyị. Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Onye nwe anyị na-engwa nyere anyị aka. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Otu ọ dị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a wee ruo ndụ ebighị ebi. Tobe na onye nwe anyị. Onye nwe anyị. Abụ ọma dịrị ụbọchị taa bụ abụ ọma nke 16, Psalm 16. Anyị ga-ekwe ya ekwe.
Ihe ọgụgụ anyị nke mbụ ga-esi n'akwụkwọ ọlụ ndị ozi isi nke abụọ malite n'amaokwu nke 14 na malite n'amaokwu nke 22 ruo na amaokwu nke 32. The Acts of the Apostles, chapter 2, beginning to read from verse 14 and from verse 22 to 32. Ma Pita guzoro ya na ndị ozi 11 ahụ wee welie olu ha elu gwawa ha okwu sị, ndị ikom ndị Judea na unu niile ndị bi na Jerusalem, maranụ nke a, gekwanụ ntị n'okwu m. Lee anya na amaokwu nke 22. Ndị ikom nke Jerusalem, nụrụ n'okwu ndị a. Jizọs onye Nazaret bụ nwoke nke Chineke guzoworo unu site n'olu dị ike na olu ebube na ihe ịrịba ama nke Chineke mere site n'aka ya n'etiti unu, dịka unu onwe unu matara. Onye a ebe mere ya nye site na izu akara aka nke Chineke na ọmụma ihe Chineke pụrụ ụzọ mara. Onye a ka unu kpọgidere n'obe, bụkwa site n'aka ndị na-amaghị iwu anyị. Onye Chineke mere ka o si n'ọnwụ bilie, mgbe ọ tụpụsịrị ihe mgbu nke ọnwụ, n'ihi na ọnwụ apụghị ijide ya. N'ihi na David na-ekwu okwu banyere ya sị, ana m ahụrị onye nwe anyị n'iru mgbe niile, n'ihi na ọ nọ n'aka nri m
ka a ghara ime ka m mee mkpatụ. N'ihi nke a, ọ tọrọ m obi ụtọ, obi na-atọkwa ire m ụtọ nke ukwuu. Ọzọkwa, anụ arụ m ga-ebikwa n'olileanya, n'ihi na ị gaghị arapụ mkpụrụ obi m n'ime Hades. Ị gaghị enyekwa onye nke gị dị ọcha n'obi ka ọ hụ ire ure. Ị mere ka m mara ụzọ ndụ, ị ga-eji iru gị mee ka m pụta n'ọṅụ. Ụmụnna m, o ziri ezi iwere nkwuwa okwu gwa unu okwu banyere nna ukwu anyị David, na ọ nwụrụ, elikwa ya, ili ya dịkwa n'etiti anyị ruo ụbọchị taa. Ya mere, ebe ọ bụ onye amụma, matakwa na Chineke hụrụ ya rie iyi na ọ ga-ewere otu onye n'ime ndị bụ mkpụrụ si ya n'afọ pụta, mee ka ọ nọkwasị oche eze ya. Ebe o pụrụ ụzọ hụ nke a, o kwuru okwu banyere mbilite n'ọnwụ nke Kraịst ahụ, na arapụghị ya n'ime Hades, anụ arụ ya ahụghịkwa ire ure. Jizọs nke a ka Chineke mere ka o si n'ọnwụ bilie, ka anyị onwe anyị niile bụ ndị ama ya. Ka bụ okwu Onyenwe anyị. Ekele dịrị Chineke. Abụ 201, hymn number 201.
Ihe ọgụgụ nke abụọ ga-esi na Pita mbụ isi nke mbụ malite na amaokwu nke 3 ruo na nke 9. Second reading is taken from the 1 Peter chapter 1, begin to read at verse 3 to verse 9. Onye a gọziri agọzi ka ọ bụ Chineke na Nna ka onye nwa Jizọs Kraịst, onye mụrụ anyị ọzọ dịka oke ebere ya si dị, ka anyị wee nwee olileanya dị ndụ site na mmalite ahụ nke Jizọs Kraịst na ndị nwụrụ anwụ bilite, ka anyị wee keta nketa nke a na-apụghị imebi, nke a na-adịghị emerụkwa emerụ, nke na-adịghị atalatakwa, nke edebeworo n'eluigwe nye unu, ndị e were ike nke Chineke na-eche nche site n'okwukwe ruo nsọpụta, nke edoziwere ya ikpughe n'oge ikpeazụ, nke obi na-atọ unu ụtọ nke ukwuu n'ime ya. Ọ bụ ezie na e mere ka o wute unu n'ọnwa dị iche iche n'oge ugbu a, ma a sị na ọ dị mkpa ka nwapụta nke okwukwe unu, ebe ọ dịkarịrị ọlaedo oke ọnụ ahịa nke ukwuu, bụ ọlaedo nke n'ala n'iyi. Ọ bụ ezie na a na-eji ọkụ nwapụta ya, ka e wee hụ nwapụta ahụ na ọ na-eweta otuto na ebube na nsọpụrụ n'ime mkpughe nke Jizọs Kraịst, onye unu hụrụ n'anya. Ọ bụ ezie na unu ahụghị ya anya, onye unu kwere na ya. Ọ bụ ezie na unu adịghị ahụ ya anya ugbu a, obi wee na-atọ unu ụtọ nke ukwuu na ọṅụ nke a na-apụghị ikwu okwu, nke e nyewekwara ya otuto, ebe unu na-anata ihe okwukwe unu nke eweta, bụ nzọpụta nke mkpụrụ obi unu. Nke a bụ okwu Onyenwe anyị. Ekele dịrị Chineke. Anyị ga-akwado ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 54, hymn number 54. Ekele
ka anyị kpere Chineke nye anyị amara ịnụ na ịghọta okwu gị. Mgbe anyị na-anụ na aghọta, nyere anyị aka itinye ya n'ọlụ ka o wee wetara anyị udo na ịhụnanya nke aha gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Taa bụ Sọnde nke abụọ n'ime Ista. Dịka m na-ekwukwe na mbụ, aga m eji okwu bekee kwuo okwu Chukwu a n'ihi na ọ bụghị naanị ndị Igbo ga-anụ ya. Anyị nwekwara ọtụtụ ụmụ anyị ndị na-anaghị anụ okwu Igbo. Anyị ga-achọ ka ha ghọta ihe anyị na-ekwu. Ma tupu m ekwu, aga m achọ ka unu soro m bụọ abụ Igbo anyị na-abụ mgbe niile, n'ihi na ọ ga-enyere m aka ikwupụta ihe m chọrọ ka anyị leta anya n'ụbọchị taa. Koros ahụ na-asị, udo ya, udo ya, udo ya ka m nwere, udo nke Jizọs na-enye, ọ bụ ya ka m nwere. Udo ya, udo ya, udo ya ka m nwere, udo nke Jizọs na-enye, ọ bụ ya ka m nwere. Udo ya, udo ya, udo ya, udo ya ka anyị nwere, udo nke Jizọs na-enye, ọ bụ ya ka m nwere. Udo ya, udo ya, udo ya ka m nwere, udo nke Jizọs na-enye, ọ bụ ya ka m nwere. Hallelujah. Amen. Udo ya ka m nwere. Ụbọchị taa achọrọ m ka anyị leba anya. We want to look at the risen Savior, our victorious comforter. The risen Savior, our victorious comforter. When I was much younger, we used to do our best to avoid the bullies around us. And one of those bullies was the dark night. None of us children wanted to go out in the dark. So when the night fell, we have had our dinner and everything is okay, we lock ourselves in. We don't want to see the outside because it was dark there. And we thought that all the monsters were there waiting to grab anybody that came out. It was all as a result of the fear we had of darkness. Also, in the little village where I grew up, we had some young boys who were bullies. And none of us wanted to be their friends. And whenever they started coming our direction, we hid ourselves, we locked ourselves away until they have passed. I don't know whether you have been in that kind of situation where fear made you to hide. You were afraid of something, and you had to hide until that thing you were afraid of had passed. I believe that even if you hadn't been in that kind of situation before, our current circumstance in the world gives you and every one of us a taste of that thing that I'm talking about. We have all been asked to hide, to lock ourselves away, to stay in, stay home, don't come out. Why? Because the deadly virus is out there. And the more you are far away, hidden from it, the better for you. Because when you contract this disease or this virus,
you are not sure you're going to live. And even before you die, you are going to infect other people. So lock yourself away until it is past. Cover your mouth. Wash your hands. Do everything you can to make sure that you are safe from this deadly virus and the disease that it causes. Now that gives us a little insight into what the disciples of Jesus had to put up with after their master had been taken away from them. We hear that on that day, that resurrection day, in the morning we saw Mary and all the other women go to the tomb to anoint the body of Jesus. When they got there, they discovered that the tombstone had been removed from its place. They ran back and told Peter and all the other apostles that the tombstone that was used to cover the mouth of the tomb had been removed. Of course, Peter and John were those who ran to the tomb to confirm what they had heard. When they confirmed that the stone that covered the mouth of the tomb had been removed, they quietly went back to their home, to where they were gathered with all the other apostles, all the other disciples. Now today, we start at John chapter 20 and verse 19. Please, if you have your Bible, turn with me to John's Gospel, chapter 20. We shall read from verse 19, and I will stop around verse 24, or verse 23 for today. I read. On the evening of the first day of the week, when the disciples were gathered with the doors locked for fear of the Jews, for fear of the Jewish leaders, Jesus came and stood among them and said, "Peace be with you." After he said this, he showed them his hands and his side. The disciples were overjoyed when they saw the Lord. Again, Jesus said, "Peace be with you. As my Father has sent me, I am sending you." And with that, he breathed on them and said, "Receive the Holy Spirit. If you forgive anyone's sin, their sins are forgiven. If you do not forgive them, they are not forgiven." And then on and on. So, we find the disciples of Jesus, after their master had been taken away from them, unknown to them that Jesus had been raised from the dead, they got into a place. They locked the doors. Why? Because they were afraid that those who captured their master and killed them were going to come after them. They were afraid. And their reaction to that fear was to lock themselves away. And today, I believe that every human being living on earth, no matter how remote the place where you live is, you would have heard that you are supposed to hide, you are supposed to stay home because a deadly virus is going. For Peter and James and all the disciples, their fear was because of the Jews. Today, our own fear is because of the virus. And we're all afraid. And even before the virus came, I am sure there are other things that must have made you afraid. And while the virus lasts, we are all afraid of something. For instance, now that I'm no more going to work,
I am afraid, how am I going to pay my bills? Now that the children are home, how am I going to be able to feed them and make sure that everyone is okay? What if I catch the virus? What if somebody I love very much dies under these conditions? Those are the fears that stand us in the face. And because of these fears, we lock ourselves away, we cringe, we are so afraid, we don't want to exercise ourselves. But let me say today, beloved ones, that there is good news even in that fear. Because you see, as these disciples of Jesus locked themselves behind doors, afraid that the Jews might come to get them, their master, their risen Lord, Jesus Christ, wearing his new resurrection body, the resurrection body that knew no barriers, knew no limitations, while the doors were locked, he just came and stood in the midst of them. And he declared peace for them. Shalom. The kind of peace Jesus was proclaiming on them, pronouncing on them, was the peace that comes along with rest, satisfaction, peace that knows no bounds, peace that passes understanding. Peace be with you. And when this peace comes, no more fear. When this peace comes, no more frustration, no more attack. Let me attack the other person because I am frustrated about this locked away business. We have been told that domestic violence has increased during this time when we are waiting, when we are locked away. When you have the peace of Jesus, it is joy all the way. And the reason people are dying dying even before coronavirus gets to them, is because there is no peace. The joy of the Lord is not there. And the Bible tells us that the joy of the Lord is our strength. When we have the peace of God, what follows is joy. What follows is satisfaction. What follows is shalom. We are in a place of rest when we have the peace of God. The peace of God that passeth all understanding. That's what Jesus was offering them. You don't need to be afraid anymore because the risen Christ is in the house. The doors may be locked, but he is there with you if you believe. Peace be with you. And stating the same fact, the prophet Isaiah, in Isaiah chapter 26, he said to the people, he will keep you in perfect peace. This God that you serve, if you look up to him, you will keep him in perfect peace, whose mind is stayed upon you. That's what Isaiah tells the people of God. He will keep you in perfect peace, whose mind is stayed on him. Isaiah 26 verse 3. And if you have anything that you want to keep from this sermon today, I want you to keep this verse. Isaiah 26 verse 3. You will keep me in perfect peace. Tell it to yourself. God, you will keep me in perfect peace because my mind is stayed on you. My mind is not stayed on what Trump can do for me because Trump is confused himself. My mind is not stayed on what the scientists can find out because they have been working hard and the earliest they can give us anything is in 1 year's time. My mind is not stayed on what I can do for myself because I am lost under these conditions. My mind is stayed on you, Lord. Therefore, give me your peace. You will keep him in perfect peace. You will keep her in perfect peace, whose mind is stayed on you, Lord. Beloved ones, I want to pray that your mind will be stayed on God, whom you serve. This God never disappoints. This God is full of grace towards those, full of mercy towards those
whose minds are stayed on him. Are you afraid? Let your mind be stayed on the Lord. Amen. When your mind is stayed on the Lord, you will not be afraid anymore. And even if you're already afraid, well, then let your mind stay on the Lord and that fear will disappear. Praise the Lord. You will keep him in perfect peace. You will keep her in perfect peace, whose mind is stayed on you. Now, the reason the disciples needed this peace very much, this rest that restores them to confidence, that restores their boldness, is because there is work to do. Because you see, after Jesus had said the peace to them in the first place, showed him his hands and his side, now they are sure it is their Lord. And so they were, the Bible says, they were overjoyed. It's like when we were young and your daddy traveled and then he comes back. You didn't know he was coming. And then all of a sudden he comes back. You are overjoyed. The man of the house is back. He is coming back with a lot of goodies. Today, if I haven't eaten sweet for a long time, I'm going to eat sweet today because daddy is back. That's how they felt. These people who have been afraid, now their master is there again. So they are overjoyed. They are happy. Praise the Lord. But then Jesus went ahead and said that and proclaimed that peace one more time. He says, peace I give to you. As my Father has sent me, so I am sending you. He breathed the Holy Spirit upon them and said, receive the Holy Spirit. Receive the Holy Spirit. As my Father has sent me, so I am sending you. You see, without the peace and without the power of the Holy Spirit, the work that we are supposed to do will not be done. You will say, well, Jesus is sending me. How can I go under these conditions of quarantine? These conditions of being locked away? No, you don't even need to go anywhere. Thank God we live in a better dispensation than the disciples were. Today we have phones, we have email facilities, we have so many ways we can be in touch with people. God is asking us to be bold, to be strengthened by His Holy Spirit so that we can reach out to others. There are people, you may think your situation is bad, but there are those whose situations are worse than your own. Reach out to them. Love them, care for them, tell them that God loves them. Assure them that God has not abandoned them, because there are people in our generation who under these conditions think that God has failed them. It is our duty to now reach out to them. Now that we have the peace of God, the shalom of God, now that we have the Holy Spirit of God that empowers, emboldens, and encourages us, let us reach out to others. Meet them at the point of their needs and encourage them to know that God has not failed. God is still alive. And one of these days, coronavirus will disappear. One of these days, the fear will go and people can come out again and do their work. Amen. Amen. He will keep him in perfect peace, whose mind is stayed on him. My peace I give to you, not as the world gives. The peace of the world depends on when things are okay, when there's a lot of money in the bank, when the car is running well, when there is no problem. No, the peace that Jesus gives is the one that comes with rest, even when things are not the way they should be. It is this peace I offer you today, no matter what is happening around you. Now, this is not to say, well, don't bother when things are going wrong. It is the assurance that even if the hell is let loose, even if the mountains be removed and be placed in the sea, God remains God. And therefore, I'm not going to be afraid. He is in perfect control of his world. He knows what he is doing. Chima. Amen. Therefore, beloved ones, on this second Sunday of Easter, as Jesus offered his disciples peace in their time of fear,
So I offer you the peace of God that passes understanding during this time of fear of coronavirus. Let's bow our heads in prayer. Udoya, Udoya, Udoya kamwere, udo nke Jizọs na-enye, ọ bụ ya kamwere. Udoya, udo nna m, Udoya kamwere, udo nke Jizọs na-enye, ọ bụ ya kamwere. Father, help us to receive this peace that comes with rest that Jesus offers us today. Be not afraid, it is me. Peace be with you. Grant us this peace, O God, even in these days of this deadly virus, that we will not be afraid, but we will trust in you. Because you will keep him in perfect peace. You will keep her in perfect peace, whose mind is stayed on you. Lord, our minds are stayed on you. Grant us your peace, we pray, through Jesus Christ our Lord. Amen. Ka anyị niile jisi ike guzo ọtọ ma ọ bụrụ ma ọ ga-ekwe mee soro anyị gụọ okwukwe nke ndị ozi. Ọ dị na mpịaji nke 9 na ekpere na-abụ page 9 of our hymn book. Anyị gụọ okwukwe nke ndị ozi. Mmadụ niile ekwere na Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwere na Jizọs Kraịst, naanị otu ọkpara ya, bụ onye nwe anyị, onye a tụrụ ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke, Mary mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, a kpọgidere ya n'obe, ọ nwụọ, elie ya, ọ rịdara ala mmụọ n'ụbọchị nke 3, o sikwa na ndị nwụrụ anwụ bilie ọzọ. Ọ rịgoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri Chineke bụ nna nke pụrụ ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpere ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nsọ Katọlik nke dị nsọ, na mmekọ nke dị nsọ, na mgbaghara mmehie, na mbilite ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Ka anyị kpere Chineke, ka anyị kpere n'ala. Jehova, mee ka anyị hụ ebere gị. Nyekwa anyị nzọpụta gị. Jehova, zọpụta ndị eze niile. were ebere nụrụ olu anyị ma anyị kpọkuru gị. Were ezi omume yikwasị ndị ozi gị. Mekwa ka ndị rọpụtara ṅụrị ọṅụ. Jehova, zọpụta ndị nke gị. Gọziekwa ndị nketa gị. Jehova, nye udo na mba anyị. N'ihi na ọ dịghị onye ọbụla ọzọ alụrụ anyị ọgụ ma ọ bụghị naanị gị Chineke. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime gị. Ewepụkwala mmụọ nsọ gị n'ime anyị. Kọleti dịrị ụbọchị taa bụ Sọnde nke mbụ ka Ista gara. Ọ dị na mpịampịa akwụkwọ ebiri ebi. Nna nke pụrụ m ihe niile, onye were woro naanị otu ọkpara gị nwere nye ịnwụ ọnwụ n'ihi mmehie anyị, na ibili ọzọ n'ihi ịgụ anyị na ndị ezi omume, kwee ka anyị si otu a wepụ ihe ịkụ achịcha nke obi ọjọọ na ajọ ọlụ, ka a wee na-ejere gị ozi mgbe dum n'ịdị ndụ dị ọcha na eziokwu, site n'ọlụ ọma nke otu onye ahụ bụ ọkpara gị Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Ka anyị gaa n'ihu n'ekpere kọlekta nke abụọ n'ihi udo. Chineke onye wetara udo,
onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke ịmara gị bụ ịpụzụ inwe ndụ ebighị ebi, onye ofufe anyị na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Kọlekt nke atọ n'ihi amara. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee rue n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọrọ anyị ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịdaba n'ụzọ ọbụla dị ize ndụ, maka ewee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Biko anyị ga-aga n'ihu n'ekpere n'ihi oge a anyị nọ n'ime ya. Ọ na-abụ mgbe mmadụ nwere nsogbu, ekwensu ga na-asị ya na nsogbu a agaghị ebi ebi, ma anyị maara na ọ dịghị nsogbu ọbụla mmadụ nwere n'ụwa nke na-agaghị ebi ebi. Ọ ya nọrọchakwa oge ya ruo ya alawa. Amen. Anyị kwere na Chineke anyị bụ Chineke onye pụrụ ime ihe niile. Ọ bụ ya nyere ohere n'ihi amamihe ya. In his providence, he allowed this coronavirus to come. And I pray and hope that we have learned that this world is not our own. It is not our home either. That the world belongs to someone else. And this God is able to do and allow whatever he likes in his world. And when the time comes, he will take this plague away. Our prayer should be that God will help us to understand what the Spirit is saying through these things that are happening. Let us pray for all those who have been affected by the presence of this virus. Many have lost their lives. Many are sick. Many are sad because of the loss of their loved ones. Many in America, more than 22 million have lost their jobs. And it is time for us to return to the Lord and pray that his mercy that endures forever will come to us. Let us pray that God will have mercy and take this virus away so that time will not be long. Sooner than later, we will be able to say, hitherto has the Lord helped us. Our Father and our God, we thank you because the earth belongs to you and the fullness of it, and those who live in it. We thank you, O God, that you gave us the privilege of being part of the world that you created. And you have made us those who rule over your creation. Forgive us, O God, that many times we have abdicated our responsibility and have done things that you did not ask us to do. And we have done them the way you do not approve. And we are asking that you will have mercy, O God. Forgive us in the name of Jesus. Amen. Blessed Lord, we pray that you will have mercy on those who have been affected in one way or the other by the presence of this virus and the disease that it causes. We ask, mighty God, that you will heal those who are sick, that you will comfort those who have lost loved ones. Father, that you will bless those
whose work it is to look after those who are suffering. We pray for the doctors and the nurses and all the medical professionals in their various departments and professions. That, Lord, you will bless them with skill. You will protect them, O God, so that they themselves, in trying to help others, will not lose their lives. Father, we pray, O God, concerning the economic fallout of this situation. We pray for those who have lost their jobs, Lord, that you will provide for them so that they will be able to take care of their needs and their families' needs. Father, we pray for those in positions of authority and ask that you will help them to make the right decisions, decisions that are God-breathed, so that their decisions will help human beings along the way. Father, we pray that you will heal those who are already sick with this virus, that sooner than later, oh God, they will go home rejoicing, healed and completely whole. You are the Lord that healeth us. You are the Lord our healer. You sent your word and you healed our disease. You are the Lord our healer. Let's sing it. You are the Lord that healeth us. You are the Lord our healer. You sent your word and you healed our disease. You are the Lord our healer. Yes, Lord, you are the Lord that healeth us. You heal our fear, you heal our diseases, you heal the things that offend our sensibilities. Father, heal your children who are fearful at this time. Heal those who are sick with COVID-19. Heal your world, oh God. Heal the economy so that things will be up and running again when it is safe to do so. Let your Holy Spirit be in control, especially among those who call upon your name. Let your name be glorified, O God, through Jesus Christ our Lord. Amen. Let us pray for our own members of our church, in their various circumstances. We pray for those who have lost their jobs. We pray for those whose lives are threatened by this situation that we're in. That in God's mercy, He will reach them at the point of their needs. Ka anyị cheta na ụmụnne anyị ndị nọ na mkpa dị iche iche. O nwere otu nwanne anyị debatara akwụkwọ sị anyị cheta ya n'ekpere n'ihi na o nwere ihe ọ na-achọ n'aka Chineke. Ọ dị mkpa na mmadụ nọrọ ya na ezinụlọ ya nọrọ otu ebe. Nwanne anyị nwoke a na-edebata akwụkwọ ka Chineke nye ya ụzọ ọ ga-esi bata soro ndị ya nọrọ n'ebe a. Ka Chineke zaa ekpere ya n'aha Jizọs. Gboro ya mkpa ya nna nke eluigwe, zaa ya ekpere ndị ọbụla ọ dị n'aka, biko metụ ha aka n'obi ka ha mere nwanne anyị ihe a ọ na-arịọ n'aka gị. Anyị arịọ n'aha Jizọs. Onye nwe anyị, kwee ka nzukọ gị mara ịdị mma gị na ebere gị, mara ikwesị ntụkwasị obi gị wee tụkwasị gị obi, n'ihi na ị ga-enye ha udo kachasị udo niile bụ ndị ahụ na-atụkwasị gị obi. Kwee ka ọ dịrị ụmụ gị mma. Anyị arịọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị rara ọrụ anyị dịka ndị nke Kraịst na All Saints ebe a tifee n'aka Chineke.
anyị na-arịọ gị ezi Chineke anyị n'oge a ọ na-adịghịrị anyị mfe ịgbakọta dịka ndị nke gị, ka ị gaa n'ebe niile ụmụ gị nọnyere ha, gboro ha mkpa ha, zọpụta ha mgbe ha na-aga na-alọta n'ebe ha na-arụ ọrụ. Chineke biko kpuchite ha pụọ n'ajọ ihe nke na-efe efe, ka otuto na nsọpụrụ wee si n'ihe ị ga-alụ n'etiti ndị gị na-adịrị ha nsọ gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Dịka ihu anyị dị iche iche, otu a ka mkpa anyị dị iche iche. Ya mere ana m arịọ gị ka ị were nwa oge a fọdụrụ anyị ugbu a wee rara mkpa ahụ dị gị nke nọ n'obi gị, nke gị onwe gị maara, gị na Chineke gị. Were ya chee n'ihu Chineke ugbu a. Chineke anyị mazuru mkpa nke ndị ya, ma ọ na-asị anyị rịọ na anyị ga-arịọta, na anyị chọọ na anyị ga-achọta, na anyị kụọ aka n'ụzọ na ọ ga-emeghere anyị. Ya mere Chineke anyị na-arịọ biko nye anyị bụ ndị na-achọ ugbu a, nye anyị bụ ndị na-arịọ, kwee ka anyị chọta bụ ndị na-achọ, meghere anyị ụzọ bụ ndị na-akụ, ka anyị wee chọta ihe anyị na-achọ n'aka gị, ka otuto na nsọpụrụ wee si otu adịrị ha nsọ gị, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Chineke gị onye nyeworo anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Ga-ekwere sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkue gị, na ị ga-anụ arịrịọ ha. Onyenwe anyị biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị rịọkọọ na amara, ka amara nke Onyenwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile mgbe niile. Amen. Ka anyị bilienụ kelerịta ibe anyị. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma. Ahụrụ m gị n'anya. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma. Ahụrụ m gị n'anya. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma. Ahụrụ m gị n'anya. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. N'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Ugbu a anyị ga-abụ abụ maka ịnaka ihe onyinye. While you are not here with us and you are watching from your home or somewhere else, this is offering time. We urge you, if you can, to continue to support the ministry of all saints. We know things are hard for all of us, but God will continue to supply your needs through Christ's name. Amen. Abu 65. Abu Nakahonyye, Abu 65.
Ka anyị kpere Chineke. Anyị na-atụrụ gị mma mma, Chineke nke mgbe ebighị ebi, onye hụrụ ụmụ n'anya wee nye anyị ọkpara gị Jizọs Kraịst ka ọ nwụọ ọnwụ n'elu obe n'oge dịka oge a ga-ewee mee ka o si n'ọnwụ bilie, wee si na mbilite n'ọnwụ ya lụzuo ọlụ nke nzọpụta anyị, anyị wee bụrụ ndị nketa alaeze gị ebe a gbaghara anyị mmehie. Anyị na-asọ otuto niile na nsọpụrụ niile bụrụ chasịa nke gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nna nke pụrụ ime ihe niile, anyị na-arara onwe anyị na nzukọ gị niile na-etinye n'aka gị n'izu nke anyị batara n'ime ya. Gbasaa elu ụwa dum mmadụ bi, tụmadị n'obodo anyị bụ Naịjirịa, n'obodo a bụ Amerịka ebe anyị bi n'ime ya. Kwee ka ịhụnanya nke gị baa ụba n'etiti ụmụ mmadụ, ka ha wee sọpụrụ aha nsọ gị, wee kpere gị, bulie gị elu. Gọzie ụlọ anyị dị iche iche n'ime izu a, gboro ndị gị mkpa ha, nye anyị nri dịrị anyị kwa ụbọchị. Onye nwe anyị, napụta anyị n'ihe ize ndụ niile nke ekwensu na-ezube, ka ọ ga-abụ mgbe izu nke a ga-agwụsị, anyị enwee ọnụ sara mbara ịja gị mma na ikele gị. Otuto niile na nsọpụrụ niile ga-abụ nke gị ebighị ebi. Onye nwe anyị, kwee ka amara gị bara ndị gị ụba. Ugbu a ezinụlọ niile nọ n'otu, kwee ka ịhụnanya gị bara anyị ụba, ọ bụghị nkewa. Wepụ esemokwu niile dị iche iche, wepụ amaghị eme niile, ka ngọzi gị wee dakwasị ezinụlọ gị. Onye nwe anyị, biko mezuoro anyị karịa otu anyị nwere ike ikwupụta taa, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. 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 Abụ mmechi anyị bụ abụ 303. Our closing hymn is hymn number 303.